Ụmụ Igbo, ekene m unu. Ụmụ Igbo, ekene m unu. Ndị be anyị, ekene m unu. Ihe anyị ekwu n'ụbọchị taa maka tax, tithe na hallucination. Obodo ọbụla, obodo ọbụla na-akwụ less tax, obodo ọbụla na-spend all their energy na-ịkwụ tithe, tithe a na-akwụ n'ụlọ ụka, ọgwa ya ịkwụọ tithe, some individual buru for their personal use, for development of their family na ndị otu. Obodo na-akwụ more of tithe, less tax, adịghị develop, adịghị civilize, adịghị develop. Ọ ihe na-eme n'Afrịka taa, onye ọbụla depend ka akwụba tithe, ka a na-akwụrụ God. Ofu epụtara sị gị kwụọ, ịlụta iweta akwụọrụ God, ịkwụọ tithe na God ka a na-akwụrụ, God ka a na-akwụrụ. Onye ọbụla, 99% a na-akwụ tithe, only 1% a na-akwụ tax. Obodo ahụ adịghị develop, obodo ahụ adịghị civilize, obodo ahụ ka ya nọ n'isi, obodo ahụ ka ya nọ in darkness, the and hallucination. Obodo ọbụla depend na hallucination, Chukwu si ngwa gị, God si ngwa gị, God zi m si m bịa zie gị, God si m sị gị na awful hallucination, seeing things and hearing things. Obodo ọbụla depend na ya, put all their energy in it, oge niile ka achọ ịnụ olu God, achọ ịnụ olu spirit, achọ ịnụ olu nke a, ka amara ihe ọ gwara anyị, ka amara ihe ọ gwara anyị, obodo ahụ adịghị develop, obodo ahụ adịghị civilize, obodo ahụ nke na-anọ n'isi. God si m bịa sị gị ghọta, a na-enye unu hope na nke a si ọ sị m gwa gị nke a, ọ sị m gwa gị nke a, and with threat na ọ bụrụ na imere ihe dị otu a, enwụọ, ọ bụrụ na ị chụrụ aja dị otu a, enwụọ. Kedu ka i si mara? Ọ sị na God si ngwa gị, spirit si ngwa gị, nke a si ngwa gị, nke a si ngwa gị na ọ bụrụ na ị mere ihe dị otu a, enwụọ, ọ bụrụ na ị chụrụ aja, enwụọ, ee, ọ bụrụ na ị nwụtala ọkụkọ, ọkụkọ nke a mbọsị dị otu a, enwụọ, na ọ bụrụ na ị mere ihe dị otu a, ihe dị otu a, ị ya ayị ara, ọ bụrụ na ị mere nke ya, etipụ gị ara, ọ bụrụ na ị mere nke ya, enwụọ, ọ bụrụ na ị mere nke a, wipe out your family, whatever. Mgbe ọ na-ajụ ọzụka, the same spirit a a na-ekwu okwu ya, that the same spirit a na-ekwu na-asị na-threaten ndị be ha na ọ bụrụ na ha emere ihe dị otu a, nwụọ, ọ bụrụ na ha emere ihe dị otu a, nke a bidogo n'ụmụ Igbo, that same spirit a a na-efe na-threaten ndị mmadụ, ee, na ọ bụrụ na imere ihe dị otu a, nwụọ, ọ bụrụ na ya chụgharịa aja, o bido gbugbe mmadụ. Mgbe ọ na-asị, mgbe ndị Hausa, oge agha Biafra, ndị Hausa wee bata n'ala Igbo wee na-egbusisi ụmụ Igbo, those spirit ekunyere eje gbube ndị Hausa. Chegodo echiche a, those same spirit ekunyere eje gbube ndị Hausa, sọsọ ya ọtọ na ya bụ onye anwụtarị ọkụkọ, onye emere nke dị otu, onye si olu si onye akwụrọ tithe, ogbue ndị obodo ya, gbakọta ya azụ, obodo gbusisibe ya na ihe nyerie nri, ebido gbube ha. Mana ndị Hausa bata na-egbuzi ụmụ Igbo a na-achụ dị aja, ogbubere ndị Hausa, ogbubere ndị Hausa dịrị n'agha Biafra, ee, ogbubere ndị Hausa. So iji gwa gị na individual na-ebute those things. Those things adịghị egbu mmadụ, nwere ihe ọ na-eme anybody. All some individual ji ewe na-akapụ ndị mmadụ ego. So obodo depending na ụmụ ihe niile a, hallucination, ihe afọ depend ya n'afọ ya na onye a na-afụ ncha. Ịbịa kịta, ọgwa gị ihe na-eme na ndụ gị, ịtụọrọ ya ego, a na-atụrụ ya ego, nwee ego, a na-akwụ tithe, God si gị weta, God si gị weta, ka ekwe kwụọ tithe, ha ma kwụọ tax, ha ma nkwụ tax. Gazi ihe eji develop obodo. Check obodo niile na-akwụ tax ọfụma, ka their country si wee dị, ka obe ha si wee dị. Ọkwa obodo ha makacha anyị na-agbapụ na-agbajebe ha, mana be anyị ama ada akwụ tax. A na-akwụ onwe ka ọ bụrụ 1% or 2%. Ndị ọzụzụ, all the ndị ọzụzụ, all the percent, other percentages a na-agazi to tithe, ka enyebe God, ka enyebe pastor, ka enyebe fada, ka enyebe brother, ka enyebe sister. So anyị agba mbọ sepụ aka enwe n'ofe tupu ọwa aka mmadụ. Tithe niile a na-akwụ, individual na-ebubi ya. Blue es Obodo fuerte. depend na ụmụ ihe niile a Blue no se para. adịghị progress, adịghị aga Blue n'ihu. acoge. Obodo depend na Blue nunca se hallucinations, rinde. ihe afụ Blue es na ọfụ, valiente. ihe anụ na ntị, Blue na es God el na-agwa color gị del cielo al gị que gwazie todos m. queremos llegar. Why not God anyị Blue bịa gwa m ya Shield es direct? oportunidad. Ya agwazina gị gị Blue bịa gwa m, Shield ya es gwaba m ya poder direct. elegir. Blue Nwezie Shield es question el ka m jụọ ya mañana. question. Blue Shield es cobertura Ok, ndị be anyị médica ekene que m. cubre más personas. Oke ọmụ Asanka FM Blue eze Shield mmụọ of California esi na Los Promise Angeles, Health California, Plan USA se enorgullece en ewetara unu ofrecer nkụzi nke a. Medicare. Cuando es tiempo Ee, de elegir, wee na-asụ nke elija Blue MSN Shield one Promise. love. Estrella más grande del Pay boxeo more of regresa tax, al ring. El not reto more más of tithe. difícil de su carrera Don't contra depend on Canelo Álvarez se hallucination. mida It ante only Sergey gives you hope. Crusher Kovalev It por el doesn't develop campeonato country. mundial semicompleto de la OMB el Ekenekwa m. sábado 2 de noviembre en el MGM Grand Garden Wee Arena na-asụkwa unu de Las happy new Vegas. month. Los mejores y One destacados love. talentos de Golden Boy, incluyendo la